ọmụ na-alụ ọtụtụ ihe ọmụ afọ abịa n'ihe ọ na-alụ n'ime mmụọ achọrọ ka m metụkwa ya kama na gaba n'iru ka o wee banyekwa ife a na-ekwu ọ ga-afọ eji ọmụ ama ọkwa eji ọmụ egosi ife egwu eji ọmụ egosi ịchụ aja ụgbọ aja a na-akwakọnye ma uyom n'ime eweje chụọ aja n'ebe ezi gbanyị ọmụ ka eji akpị ọsọ ọdịka ụgbọ mmiri ebuli kwakọ ya n'ime jedebe a na-akpụ ya ụgbọ aja ejikwa ọmụ egosi ịgba nkịtị dibịa na-eje ịchụ aja otie ọmụ n'ọnụ na-ekenye n'ụzọ ọgbagbaghị nkịtị na-aga ejikwa ọmụ egosi ife ike na iwe na ya ekwe ha dike nchicha mgba na-anata okede ọmụ n'aka na omeli n'agha okede ọmụ na-agba aka na nụpụta aka na mgbagota na-eburukwa ndị dike na-ana na ọnwụsịa echiche ya na ute ekwele ofe aka ya ga-apụta apụta aka ike nga mekwe ọmụ na nke ahụ igosi na dike ana ụmụ okorobịa na-eje agha ekeresi ọmụ n'isi ihe na-abụ ihe ọmụ na-alụgasị ejikwa ọmụ asị na ihe ana na-azụ ya azụ aka gara ya ndị oyibo na-akpụ ya ilu na n'ikpe ndị omenala gboo a na-ejikwa ọmụ ekpe ụdị ikpe n'oge n'oyibo a na-akpụ ya injunction isi onye ọ na-agara n'ihe ka ọ dịgodo anya na-ekpecha ikpe ndị gboo nwekwa ya n'ikpe omenala gboo a na-azọ ike na ọmụrụ ya onye ọ na-echere ya kọzi ugbo naanị ahụ ganye na-ekpesa ikpe ahụ ọmụ agwụgoro ihe ekwu ejikwa ọmụ adọmọdụ aka na ntị amachi ọmụ ụtara gị ma na gịnye m ya nwa gị mana nwa ya emeki abezi na-ekwesịrị mmetụta ihe a na-emeta ọmụ na-egosi nke mbụ na ikpe afọ anyị na-esere anyị na nna na-edozi gị ọmụ na-egosi udo nke abụọ onye dibịa ahụ na-eje ịchụ aja wee tie ọmụ n'ọnụ ndị nwe na Jesu Kristi na-eje ịchụ aja n'izu a wepụtara ya ọmụ nke ịtọ ọmụ itinye ya n'ọnụ ogosi ịgba nkịtị ya na nwayọ n'ime izuụka anyị ga-anọ nwayọ izuụka nsọ a itinye ọmụ n'ọnụ ọ na-egosi onye ọ na-pịakọnata ejikwa ọmụ akpụ alụ n'oge gboo ịkpọta onye nri aka dịka ọbịa bịa kpụọ alụ ọyom ọmụkwa eji enwe ya wee kpụrụ ewe na ngagharị n'iru bụ Jesu Kristi nwụrụ n'elu ọbịa wee ike wee kpụọ alụ niile anyị mekọba na iweta ya na omenala Igbo dọọ ya dọbata ya n'ụka ịfụ na ọmụ na-alụ ọtụtụ ife tata ndị mmadụ na-efeli ya igu ahụ na ọmụmụ ọ na-egosi ezi udo nke ịbụọ ọ na-egosi ụkọchukwu ọbụ nke ịtọ ọ na-egosi na ihe niile dị na nkwụ na-aba uru ihe niile ndị nkwụ ahụ ya ka esi wee nweta ọmụ nweta igu nweta ekwele nweta nkwụ nweta iti nweta nkwụ enu nweta akpọ nweta ukpiri eji akwa ụlọ enwetakwa aka na-ata ata eji nwetakwa mmanụ eji esi nri nweta ichere eji edozi ụzọ ejikwa esikwa nri wee nwetazie uduko eji eme nkụ ihe na nkwụ ihe ndị na-arịọ na-ezu oke ihe niile dịkwa na-arụ Jesu Kristi na-ezukwa oke ọbara ya eji agwọ ya eji achụ ajọ mmụọ okwu ọnụ ya na-edofu arụ ejikwa achụ ajọ mmụọ efie ọ na-agwakarị ekweka ekwe metụta ya aka na anyị metụta ya aka si na ọgwụgwọ m ọya m na-emetụ ọ na-akwa ya aka ini o si wee bini inye anya n'ime nweta ọgwụgwọ nzọ apa dị ya n'aka ụkọchukwu tinye aka elu si onye nwe anyị nọnyere unu ekwesịfọ apa ntu dị n'aka ya ọ maghị ihu na ozugbo ihe niile gbasara ya ma apịa ma efie ma okwu ọnụ ya ma ahụ ya ma ọbara ya ọ bụrụgodị akwa eke ya n'isi igwe donye n'ime imi ndị enigwe mana ọ gara ọnụ wee jeje pịa ya apịa dozie ya pịa ya debie n'isi imi ya si na-akwa abụra nkịrịka akwa si debe ọfụma mmadụ na ama na ha je were ewedekwa n'ebe a na-agwọ ya na-eme ihe mmụọ ya iweta igu iwetaza nkwụ kwụba efu na otu nkwụ si wee baa uru na-arụ ọkọ ọrụ ka Jesu Kristi na onwe ewekwa ezi udo na-arụ ọkọ ọrụ anyị na-ekele n'ụzọ pụrụ iche ụmụnne m tata bụ mgbe anyị ji anọkọ
anyị anụ n'ụlọ na-anụkwazi ọnụ anyị mana tupu anyị aba n'ịnụ n'ụlọ anyị ga-anụgodo ọnụ okenye ka o buru ụzọ nye anyị ilu nke ya ofuma ịbụa kọwala anyị wee mepezie ekwentị jide nke gị okenye kọwasịrị anyị kpọọ 08096200028 ma kpọọ 09031989504 okenye ana m nso bido ozugbo n'iru ịnụ okenye ntụpụ ofu nke m etime ịbụọ nke ndị mmadụ zite ịnụ okenye si na ada eji okwute n'isi kara aka ihe ọsọkwa isi kaba aka ibu ntokwute eji akụkọ anya gbuo ka ịma mọkara aka isi ha gbapụ gbawa ọbara ịkụsie ya ike ụbụrụ apụta ada eji okwute n'isi kara aka ijekwa ịchọ ihe n'isi ka aka ịkọ ya ọkpọ maọbụ ịkọ ya aka nwa gị dọbele nke dọmụ isi na-eti pum isi nwa ahụ ọkago eji weta okwute wee kọọ dị ebe ihe pụrụ iwere ada eji ihe karịrị ihe wee na-eso efe ahụ anwụ efe nye m ihe na-ara ihe apịa nwatakịrị ịtara iweta ịtara ya na ara ihe ebute okpiri kụọ nwa darụ ya nọ ịkọ ọdanya na ọgbapịa onye pụtara gasị nna ka ihe kọrọ ya erikazị na eji ihe okwute n'isi kara aka nke bụ onwe ife ọka wee ime tinye ya n'ihu mebie ihe si na onye aka na-achị makọnye ha dị otu akwụkwọ ka nenegodo gịnị iwe were ihe na-egbu wee sị nenegodo malụ ma ọ na-egbu n'eziokwu eji okwute n'isi isi kara aka anyị ga-eji akụ na uche anyị wee na-eme ife wee na-edebe ife n'usoro ya aka wee wenarụ ife ụta anyị na-enezie ịnụ asị n'aka Alphonsus Asogwa ọ ga-abata onye Nsụka ka ọ sị na asị ịnụ ese na ọ na-abụ ọkammagba nwụdị ike ngị ya ọgbadebe mgba ọkammagba nwụdị ike ngị ya onye kụzigba mba mbọsị ọzọ mgbagba oge gboo a na-agba mgba enwere ụdị mgba dị iche iche enwere ọkani bụ hụrụta na o dee isiokwu dee ya osu oke egbe bụ n'ihe n'isiokwu donye ya elu azụghị elu anyị nwee mgbagba ọmagba fegharị okirikiri hapụ ajụ oju gaji dalu anyị ka mgbagba ozukọrọ ụzọ esi agba mgba ụmụ onye mmụọ ya amụọ ife ọbụla fụrụ ọmagba ya a na-egbu ege na a na-ekwu onye hazi ebute akpa aja sị ka onye ọmagba ya bunite ihe elu ihe ọbụla dị ala ọmagba ya bunite ihe elu a na-achọ ibe ya dị na wee bụ ofu onye sịcha ya ọmagba ya bunite ihe elu ozugbo ihe na ofe ụkpa ji ndị elu ọmagba ya bunye ya elu a na-akpụ ọkammagba ikwe ọkammagba sị ka ekonomi ife obi aha ka ize ọ na-aga dim o wee chee na ya amagbanwe ihe niile olofu mozo wee fụ ike nga na-aga wee magbụ ya ikenga uchi mmadụ na ikenga na-azọ m taa n'oge gboo otu anyị sasịrị na Jesu Kristi azọ anyị taa ndị gboo na-akpụ ya ikenga na-achị mmadụ ịbata n'ebe okenye nọ n'ụlọ kpụsasara ọkpesi ya okenye ikenga ifeara ikenga ọ na-eji mma n'aka nọdụ n'elu oche wee nwunye aka enu sa nke ikenga m ọkammagba wee fụ ikenga ka ọ na-aga n'ụzọ o chefuo na uchie na mmadụ aha gbara uchie n'ọsọ wee magbụ ya si adara gba mgba a na-ekwu ọmagbụ ya fegharị okirikiri onye dazi na-awụzikwa ọkammagba awụzikwa ikenga na ọkammagba nwa na-adadịkwa naanị fegharịzi ikenga anya nwere nwa ewu elu anyị ọkammagba ikenga ọgbadebe mgba bụsọzi ifesasị nna ọkammagba na-enwe mgbasị biko ma chọzi ma adịma magbasị biko ọ maka na ọ magbara ikenga oge gara aga alụ wee mee ya ọchọ okwu ndị Igbo si na onye na-achọ onye oge egbu na-achọ onye ga-egbu ya ụmụ ife a megide nwata tụtụ kacha ihe ntụtụ ofụmasị ntụtụ atụtụrụ ya ụmụ ebe ahụ imerụ ife onye karị ịma na onye akarị ife onye ji onye a na-asọpụrụ ịsọpụrụ ya asị na onye ka ọ bụ ha nka nọ dị ihe agwụ okwu gịnị eme ọkụkịta amachi eme ntị gịnị eme onye ọ na-asị ọmachi ekwe onye dị afọ 19
ahịa amachi nwee ntị ọ ya adanwu ada ihe ịchọkwa igbu ya mana ndị Igbo si na ọ bụrụ ịma nwa dibịa ọla bụ isiokwu na ọ bụ emekwu ihe na-esi ya ibu dibịa n'ụzọ ịmarị ụla si ọjọ ka ebu onye masịzi anyị ụla ọka mmagba mbụsọ ya amagba ike ngị ya ọgbarebe mgba onye ọbụla zere ihe ka ya onye ọbụla eme na mpụ gịnị ga-eme mme ya gịnị eme emebụgo ya eme gịnị imere ụdị ọmụma na agụkọ ha fịarụ ifu ihe ya isi onye afọ ka anyị nene inu nke ọzọ si n'aka onye isi nchụaja na-akwa eze onye aka si ebe afịa onye isi nchụaja na-akwa eze ya sị na ekulu ogori hapụ ibie na obi ada adịghị mma ogori nwaanyị bụ nwaanyị nọ na di ọ ga-egbu afọ ndị na-anụ di na-abọ ma nwaanyị na-abọ abịa n'azụ ofu di onye bụ ekwerekwe nwunye di ịbịa tata ikulu nke a n'aka echi ikulukwu ya na-echi ikulukwu ofu ya nke ọzọ ọnọkọta ọjọọ egwu ọgwụ ọnọkọta akwa ọnọkọta osi na ya anụzi ekulu ogoli hapụ ibie obi ada adịghị mma Emeka Ebel bụ onye ọbụba mkpọ ọ sị na ọ bụrụ na agụ atụrụ nwata egwu o so na-ewu nọ na be nne ya ọ bụrụ na agụ owuru na atụrụ nwatakịrị egwu na nwatakịrị efu agụ gbada ọsọ nekwa agụ gbara ọsọ bịa nwa nọdụ ada agụ ka na-agbara ọsọ inu wee sị ọ na-ejiri agba n'ọsọ agụ o so na-ewu nọ na be nne ya egwu nọ na be nne ya na-agụ ha bụ ofu ewu na be nne ya onye agba ọsọ ọfụkwa agụ onye ha agba ọsọ ọ bụ na nwatakịrị afụfụ agụ ọgbaghị ọsọ o so na-ewu nọ na be nne ya ka onye agwa ofu agụ ọkwụlụ ndị ọnwa na onweghị na-asị agụ gị na gbara ọsọ ife agụ ya akwụ ọ na nwata afọ agụ ọgbaghị ọsọ o so na-ewu nọ na o nwere onye na-anwụghọsị ofisi onye ọbụla ofisi ka ọ nwere onye egbupụ nka echi ọzọ epuchi ya ma ọ ebupụ isi nke nọ n'elu kịta o jebute ofu n'ụlọ wee tikwa onye ọbụla ofu isi ka ọ nwee ife ọbụla ga-eme gị ka ofu isi afụnahụ gị ọ bụla ọsọ ka eji ọgbana ya gbanawa ọ bụla okwu na ga-eji ọgbana ya ikwube ọ bụla ume ka eji ịzọba ndụ gị ị na-asị mma gbara na onye aka na-agbara ọsọ ọ na-alụ m ya mfe onye ya emeri m mma amazị mfonye ka m wee nwee ego mma amazị mfonye ka m mara akwụkwọ mma amazị mfonye ka m wee nwuche mma ya amazị ana m ejiri agbana n'ọsọ na alamonia ma mfu agụ ma gbaghị ọsọ ọsọ na-ewudebe nna m ọ dara mụ na agụ n'ikpeazụ inu nke ọzọ si n'aka Sonifa ọkwafịa Sonifa onye na nka otielụta na Emeka Ebel bụ onye ọbụba mkpọ onye ikpeazụ a ga-emetụ inu aka Sonifa bụ onye na nka ọ sị na asị onwenụ na onweze uchu ana asị onwenụ na onweze uchu na uchu wụ mbọ asị onye nwenụ na inwezi ọ ya agbazi mbọ ife ndị mmadụ ji agbalụ mbọ kịta na ilu n'Enugu ilu n'Ọnịcha ilu Aba Lagos Kano ifu ndị mmadụ ka na-etigharị ụtụtụ onye hapụ na-agbago onye na-agbada onye a na-ejefe onye na-ọjọ ọrụ onye a na-agụ akwụkwọ onye a na-agba mbọ ife ji agbalụ mbọ ị na-ahụ na nke ịgbata na ọrụ nke gị ịlụta na ọrụ nke gị ịnụ nwunye ọrụ nke gị igote anya ọrụ nke gị igote akwa ọrụ nke gị igote nwa onye ọrụ nke gị ife ọbụla ịgbata n'uchu bụ nke gị mana etinye iwu kịta sị na ihe ọbụla ịgbata na mbọ ịgbata obodo na-eke ya otu ihe onye ugbo oti akwa ụgwọ ọgwụ were ya iji igwe bụ unu mba ikwu na radọrọ m ije ọrụ echi tọmatọzi ịlụ ọrụ oyibo asị o nwere na onwezi uchu ana ihe onye mgbata na mbọ ya bụrụ nke onye mere n'afọ onye ori adịghị anya ọma ene ọzọ ihe gba mbọ mgbatazi mbọ bịa were n'ike ma ozuru ezo bịa were wee pụọ ndị na-achọ m ya asị onye nwere na onwezi uchu ana ahụ nke onye nwe ya jidesi ya ike onye gbata mbọ onye ike buru ibu ya kpata nnukwu ihe onye ike eze obere ya kpata obere ihe isi onye ike
dobele nke hapịa onye ike buru ibu kpata ewetara n'eke ịma na onye ike dobele ya agbazi mbọ ka ike bụ onye ike buru ibu ya agbazi mbọ ka otu ike ya mgbata mbọkịta eke ya ọ ka mma na mba nke ndị mbọ eme asị onwere na onwezi uchu ana ya bụ nke onye nwe ya nwere efukwuru onye nwe ihe agụ nkwọ sịlụ ekebe oke si dewelu m nke m onye chọziri ha nyaghara mgbe abụ n'afọ m dị n'akwụkwọ onye mere na agụ nkwọ ekechi oke ekehie osi n'elu ebe ọ nọ tụọ bunile ofu oke fele si gịnị mere na ụna ma n'afọ m dị n'akwụkwọ mana ekenye oke nkesi na nke ahụ nke agụ nkwọ agụkọ nke ọ gaghị abịa onye abịa nkepụta gbasara oke ya tọwara mana oke ihe ya ọ ya mere n'osisi na-ekeghị ha kee n'ogbu efi kee eke ha o si n'elu ọjị ebe ọ nọ tụọ bunile ofu oke fenye achọ nwere na onwezi anyị na-ekele n'ụzọ olukwanụ ka ọ na-elu kpọọ 08096200028 ma 09031989504 kedu nke ị nwe ajụjụ ka ị nwe ife ịchọkọ okenye kọwala gị gbasara omenala Igbo ọ inu ka ị nwe nke ọbụla bịa bụ inwe jụọ ozugbo na nnukwu onye ọkammụta nọ n'okwu mmụọ ebe a. Halo no gbanyụnata igwe okwu gị ka ị wee na-anụ ife m na-ekwu. ya nnọọ kedu afa gị na ebe isi akpọ? Afa m bụ John from Ọnịcha. John isi Ọnịcha anya gaba n'iru na okenye na ya. Asị na onye na-anwụ aka ọ na-eze ọgwụgwụ onye na-adị ma ọgwụgwọ dị n'aka mma. Inu ahụ inu ndị agba ọfụ fabia ha sị anụmanụ akamụ eze ọgwụ aṅụ akamụ eze ndụ ọgwụ ọdịa ịma na oge gboo akamadụ ọkwa ahụ akamadụ maka na ndị gboo ife ajọ ọka eme agụnyeghị akamụ ihe ndị a bụ ihe achọpụtazi ka oge oyibo na-abịazi ma akamụ ma gidi ihe ndị a dụrụ na gboo mgbe ihe inu ahụ ndị agba ọfụ anụma aṅụ akamụ eze ndụ ọgwụ ọdịa inu a chete ka ọ bịa ọ ihe ịmalụrụ ụlọ na-akaghị obi ife onye ori adị ezu ebe ọma hụ inu na ori bịa be ndị a manụ nwe onye ụlọ so ha wee bịa bụrụ nta ka onye ori si Nsụka ma ọ Makọdị ma ọ bụ si Benin ya n'ozu ohi na nkwere na mba onye si onye ụlọ ọbụla ha dị nọ wee bịa ofu onye nwaanyị ọfụma so ọsị anmezezo onwe inu ọzọ ite ya bụzi nke ndị gboo ji aka ha wee tụ inu ahụ sịlụ anmezezo agba atani akụ atani ọ na-ata alụ ataniwo anụ a na-enwe okpokpo anya sịlụ onwe ya nwunye ya bọkwa ya ego mgbe egwu ebido ha na mgbe egwu ga-elu na ịkpọrịpụ anya na nwunye na ihe amazikwa m ataghị na-enwe ọkpụrụkpụ anya nwanne enwe ka ọ bụ inu ọzọ sikwala onye chọrọ ịma otu ọya ya enwe ha na atani fụrụ ya ọkụ anya ọkụ ọ na-afụrụ ma ahụ na nweta ifu na anya o megide anya apụtasị apụta anya atani pụta akpụ ebe ọ na-afụ ọkụ enwe ji anyara mgbe ahụ na nwe ifu ihe ọya yala enwe awa obere ọya mere enwe ka na-ata arụ ilu tata inu wee sị anaezezo agba atani akụ ọyatamalụ onye bụ na onye mmaghị ọfụma chọọ imeghe ihe onye ndị anya n'azụ ndị Igbo sikwa onye na-eme nwaanyị ajadu ihe na-enye anya n'azụ ịma ma ọzọ kwasara okwu n'ili di onye mmalụ ogo na mana inweghị mmadụ mana inweghị ego mana ọ nwere onye kwọrọ n'azụ mana ọ nwe onye apụta na ya o mere oyi ohere anya n'azụ onye mere n'ọgụ ụfọdụ ife onye ọbịa ị na-atụ ya egwu maka ime onye onwe onye ọbịa na-eji dịka onwe ha ụlọ ndị Igbo si mmanwụ na-apịa onye ọbịa onye nchekwa mba mmanwụ na-apịa onye ọbịa n'oge gboo mmanwụ adapịa onye ọbịa
mmanwụ na-apịa onye ụma mmanwụ ọhụrụ isi agụrụzi Igbo wee na-abịa mkpọ ofu ọgọ mmụọ ofu nezara apịa gịtarị mmụọ na-apịa onye ọbịa ejekwa mba ịgwa na mmụọ pịa mmadụ mara ọnwa nọmara uyi ụlọ ụtọ ka ọ dịkwa na onye mmadụ chọọ imeghe ihe chọọ izugo uri chọọ ịgwọrụ gị ọgwụ chọọ onye ụmụ ebibi malụ mgbe iji eteta malụ ebe isi apụ malụ ezo eze ndụ amaka ọkpụ ọbịa onye na-eme ya na-emeghe onwere mmadụ onye ekwule amalụbịa ụlọ nke ụmụ ala gịnị ya pụtasịgoro nwe ebe ọzọ ụfọdụ ka a nabata onye ọzọ ekemere alụrị nne nnọọ daalụ ezigbo mmadụ kedu afọ anyị nna nnọọ gaba n'iru nwanna nnọọ onye kadịle onye bụrụ okwu mmụọ onye na-eje ụka bụ okwu na-eburukwu okwu mmụọ onye ahụ ọ bụ ezigbo onye ụka ka ọ na ọ bụrụ maka na ọ karịrị akarị ebe ebe m fụgasịrị ya mmadụ na-eje ụka bụ burukwu okwu mmụọ na-enye mmụọ nri wee sị ka ndị ọrụ ezigbo ike ka ọ bụ ka ọ ajọ ike asịkwa m nkwube nkecha iche na onye ụka bụ na ọ bụ onye ụka mba ị gaghị onye ụka bụ okwu mmụọ abụghị onye ụka ọ bụrụ na okwu na onye ụka ọ dịkata ojebe dibịa mana ife onye ụka bụ okwu mmụọ mgbe ịbụ okwu mmụọ ịbụ okwu mmụọ bụ ọrụ zuru oke onye bụ okwu mmụọ nwere ọ na-alụ ụtụtụ ije na-eje wụọ ọjị eifi nabata ndị bịa ka agbara ha afa mgbere nabata onye ụka onye ụka bụ okwu mmụọ ma ọ bụ na ọ bụ okwu mmụọ ebu mana ọ bụ onye ụka ya emenye ofu nya ofu ọba uru eso ma onye ụka bụ okwu mmụọ bụ ezigbo onye ụka nọ na onye ụka bụ okwu mmụọ abụghị onye ụka abaka ya ebi na ọ bụrụ ịbụ ezigbo onye ụka ezigbo ya batara onye ụka ekwesịrị inwe ezigbo onye ụka ihe kwesịrị inwe onye ụka mgbu ada ikwu bụ onye ụka nwanne ezigbo onye ụka mana onye enwe nkọkọma ọgwụgo nsogbu n'isi daalụ okenye halo nnọọ enwe m nnọọ ịgwa na agha afọ anyị na-ebe isi akpọ afa ịbụlụ Chukwuka dibịa isi nnobi gabazie n'iru asị na oke taburu ite ụgbụgba na nke onye isi nkweta n'egwu were arahụ ụra kwere ọzọ oke taburu ite ụgbụgba na ite ụgbụgba bụ ite ite aja na-acha ite ụgbụgba na oke taburu ya na nke onye isi nkweta n'egwu were na-arahụ ụra agụta mmiri okwu otu esi atụ inu ahụ bụ na oke n'ụlọ oke tapụrụ ite ọgbụgba bụ ụdị ite eji ete ofe n'oge gboo nke ọsọ nọ na China na China ọ bụghị esi na China nke eji maara ite ọgbụgba ite ọgbụgba na-enwe akara na arịa gasị nke mekọta amị na amị na ije ihotu ya n'ọkụ abụghị China na China ọ na-ekwekwe ka eji mara ite ọgbụgba ite ọgbụgba abịagwelo ihe azụtara kata ihe n'ahụ aka ya na iwe iji dị ka ọ hapụ emerụ daa n'anya ọ na-adụ kirikiri na-enwe nnukwute ogele n'elu ya ọ dị enweke wekwuchi nke ọgwụ ụfọdụ nwe okwuchi mana ọnụ ya na-eghe oge karịa ite mmiri ite ọgbụgba eji ete ofe onugbo eji ete ofe ọra ọ na-eme ka ofe eji esi jụọ oyi ọsịsọ ite ọgbụgba oke wee je tapuo ya tagide ya okpuru ya tapuo ya inu wee sị n'ụlọ ọbụla oke dị otu a je tapuo ite ọgbụgba na onye isi nkwụcha nọ na ya nyaje ekpuru okpu igwe wee rahụ ụra na oke tapụrụ ite ọgbụgba ga-atapụnwu isi onye isi nkwụcha tapụgide tapụ okpokoro isi na-aghụrụ ọbụla ya ebe ọ nwere ike ịtapụnwu ite ọgbụgba o nwere ọtụtụ ihe oke adịghị eri oke ada ata nnu oke ada ata aja ite ọgbụgba aja ka ejiri eme ya
ya bụ na oke mụ na nje tagide ite ụgbọ tagide tapuo ya ọ bụ ihe abụzi oke ka ihe ọ bụ inu a onye onwesa ga-abụ ịfụ ịgbawa ka ọ kpaghara anyị gbawa ka ọ kpaghara akwụ na akwụ ife onye asị na onye a o gburu nna ya iwe na-asị nya bịa mee ihe ọ ya eme onye gburu nna ya nna nke ihe si na-abịa nwa ihe mee nke ihe onye emenwu m onye ahụ igbu onye ọzọ ma igbu onye ilu ya ka ihe ọ bụ ya otu onwe ike igbu nwanne ya ife onye mere ife ukwu dị egwu eji ihe ọbụla eyi egwu onye nwe ụdị alụ anaghị ahụ mmadụ lụọ a na-ekwu ihe o mere a na-ekwu ihe isi na ọ emenwe onye njejere ohi na mba wee buru ewu nnata ka ọ na-ekwu n'ozu ori ọkụ asị m na-asị na ọ emenwe ọ bụrụ ihe niile ka a na-afụcha mmadụ nke o mere tupu ekweta ihe bịa nile ihe onye ahụ na-emebu mbụ ụdị mmadụ ọ bụ onye ebe ọ bụ ihe ọ na-alụ ụdị aka ọrụ ya ihe otu o si ekwu okwu ejikọta ya ọnụ asị na onye emenwu nke a ijezie sị na onye emenwu ya na-emelụ bịa ndị Igbo sị na onye sịrị okorobịa ibie ị na-emere gịnị aja ụkpa na ngonya nwoke ibe gị kwụọ ọkpa otu isi kwụrụ na-eme ihe na mbie isi ị na-emere gịnị ịma na aja ụpa na agụ aja ụpa egwu ya na doya ji akpochi ya kpochi onye na-agụ ya doya akpochi ya ọ na-agụ agụ okwu ndị gboo ihe ahụ ịfụ ebe ife egwu dị ndụ adịghị okenye ụmụnne aka anyị na-agarị n'iru nne onye ọgadịrị mma ada nnọọ mmekedo afọ anyị afọ m bụ Emanuela n'Ọnịcha ka m si akpọ gaba n'iru nne m achọrọ m ịmata ọ bụ iwu ọbụla achọta ịlụ nwaanyị na-anyị ewere mmanya tupu n'iro ma ọ tụpụ ọjị o megidere okwukwe nke Chineke ọ ihe kwesịrị ekwesị nwaanyị niile ọ dị mma daalụ nne m aja doro anya ọ sịrị ọ bụ iwu ma ọ bụ ọ dị mma ọ ihe na-abụchaghị iwu ihe abụghị iwu na ọ dịrọ mma nwee efe mbụ iwu dịkwa mma nwee ihe ndị njọ mana ọ dịghị n'iwu ma nsị otu ya dị njọ mana ọ dịrọ n'iwu ka nje mee ya ọ bụrụ ihe ka edechara n'iwu ọ nwere ọtụtụ ihe edeziri n'iwu mkpụrụ obi mmadụ ihe ejizi akụrụ uche mana ife adịghị mma ịbụrụ onye ọbịa n'Enugwu Ezike ịma nje na ya je mere ihe sị na ma ọnọdụ n'iwu ha onye ahụ ije ka eme imegodi asịghị ịbụghọ mmadụ ikwesịghị ịmana ihe adịghọ mma ama nwude gị ịma nsị na ma abụghị onye bụ na ma ya dị n'iwu ya bụ ka mgbazie ajụjụ ya ahụ ọ sị ọ bụ iwu mana m na-achị sị ọ dị mma na a na-aga ọjị maọbụ na ihe nwaanyị a na-atasa mmanya naanị maọbụ na-atụpụ ọjị n'ezi ọ bụrụ ihe niile emechalụ na omenala na-emegide iwu ụka iruo n'ebe a na obodo ọbụla iji alụ ewepụchago ihe ọjọọ na-egosi ife alụsị n'obodo onye ọbụla na-abịala ịnabata ndị ọbịa wee na-aga ọjị ọma mkpoku ezi alụsị obodo ha ọma mkpoku ekwensu ọma mkpoku ndị amụsụ mana ọ bụrụ na o bunte nkwụ talụ nkwụ kwuchi okwu talụ nkwụ ahụ ṅụọ ọ ga-ebuzo tata naanị wee ṅụọ ọbụlagodo n'ime akwụkwọ nsọ si na ga-eji na eluigwe wee ṅụọ iyi n'ebe obibi nke Chineke ga-eji na anị ṅụọ iyi n'ebe ọ na-agbakwasị ụkwụ
ya na anyị dị mkpa n'omenala ife n'igwe sisi eme na anyị ikuku si eme ya igbu ọchụ n'igwe sisi eme ya omenala Igbo sikwu si eme ya izu ori adịrọ mma mana ụka mana omenala ya na ịtụsa nkwụ na anị nke mbụ ọ dị n'ọfọ nke abụọ ọnwa ọtụtụ ihe ndị n'oge ụfọdụ a na-aṅụ iyi na omenala ma ọ na-ekwechọ ka ekwu ezi ọsonye na ipe akpọkwe chizọdụkwu na nkịtị ị gaghị asị maka ha zori n'ọbidoro omenala Igbo enwubirikwa ọjị tụge n'ezi ubile tụgekwa atazia nke fọnụ ọ megide ha ụka onye ahụ na-agọ onye ịbịa ogige ga na-ekwu okwu ndị ichie unu gbata na-akọwa ndị ichie na-abụrụ ndị ichie nke na-achị obodo na-afụ anya n'ụmụ ndị ichie nke ọzọ ọtụtụ ihe a na-eme na omenala Igbo ịnụ nwaanyị bụ ụgwọ eji ndị ichie ga na-akwa eweta ego nwaanyị ụmụ onye na-eri ị gaghị sị na nwere ọmị tinye onye m ego ntị naba ụmụ onye kwesịrị ịnabata ego nwaanyị onye na-anabata anabataghị ya o megide ọtụtụ ihe o mebie ife emechakwa na ọnwụ ifo ga na-eme ọ na-agba ngọ na onye tasa nkwụ naanị abụrụ ihe ọjọọ kama ọzọ ihe ekwuru mgbe tasara nkwụ anya naanị ọjọọ anyị na-ekuzi anyị na-egezi ntị nka kwesị mba ekwuru ha mana ịtasa nkwụ naanị wee ṅụọ enwubila ọjị tụ gị n'ezi na nke fọnụ megide omenala nke na-emegide nzukọ daalụ okenye dị iche iche ka anyị na-aga n'iru alo nnọọ bụ ụzọ Machukwu na Nnobi na-ekwu. Onye? Kpọkwagodo afọ anyị ọzọ. Ụzọ Malụchukwu na Nnobi. Ụzọ Malụchukwu na Nnobi. Afọ ya maka nna. Gaba n'iru. Okenye ndị ọma. Nna. Ihe m nwere ike ikwu, ihe m na-ekwu bụ na achọrọ m ka akọwalụ m na mmeji maka na otu na-aṅụrị ka na n'igwe wezi ndị nwe anwụ ka ọ ka alụ m ịkọwa m ya. Gịnị were nwaanyị na-ekwu anyị were nghọtasị ihe na-ekwu. Mmeji maka na otu na-aṅụrị ka na n'igwe wee si nọ ndị nwụrụ anwụ ka ọ ka alụ mma. Ife agaba akọwa ya. Anụrụ arabịa ma na nsogbu ife agaba akọwa ya. Ọ megide ụka anyị na akọwabịa. Anyị ama ihe abụghị na anyị na-ekwu ihe mgbe ochie. Ọ sịrị na agaghị eji n'otito na aṅụrị ka n'eluigwe wee sị na mgbe nwụrụ anwụ ka ọ kalụ mmadụ maka ọwụ ihe niile enwere ihe ndị anyị na-akọ nke so ka na-aga n'iru okenye ya 08096200028 ma 09031989504. Hello. No, nna. Hello, Karịsịna. Anyị dịkwa mma, ọnụ nwakwanụ. Anyị nọ ọfụma, esi n'abata sime na-akpọ. Kedu afọ anyị? Aha m bụ Inspector Sakris. Inspector Sakris. Anọ m n'abata sime na-akpọ. Ọ dịkwa ka onye uwe ojii ka ị bụ. Ihe m na-achọ ịgwa asịta hello. Gaba n'iru nna. Ihe m na-achọ ịgwa asịta bụ omenala bụ omenala. Ọ bụrụ na ị ka bịara ihe kaje bụ iji na-ekwu ihe m na-ekwu na redio mụ nwale akụkọ ikekwu anyị na-ekwu ihe m na-achọ ịgwa ihe m anyị abịakwa n'ọgụ na efe unu weta aka anyị na-agbalị n'okwu mmụọ ebe a anyị abịala n'ọgụ egwu na-amụ ka anyị nọ ka anyị mụtakwuo ife na ọ bụrụ nwa ajụjụ inwe ị ga-achọ ka agbalị elu gị ma ọ bụ inu inwe ị ga-achọ ka okenye butue n'ime ebe a kpọọ anyị na 08096200028 ma 09031989504. Hello. Nna. Nna ya gazie. Nwangwu, eso m mkpọ akpọ. Nwangwu, gara n'iru nna. Asị m ka ị kọwara m inu a.
a sị na ikpe amara ọkụkọ na ọ ga-ana nnekwu ebele ọhịa. Adị mma. Ana m ekwu. Daalụ nwoke mkpọ. Ikpe amaghị ọkụkọ na nne gị ọhịa. Otu ekekwu ọ dị nkenke. Ọ sị na ikpe amaghị ọkụkọ na ọ jere na nne gị ofu ihe ka ọ bụkwa. Ikpe amaghị ọkụkọ na nne gị ọhịa. Ọ bụ na ịdọba nri iyi eri ụtara ịsụchacha ọfụma na ofe onugbu itinye azụ dọbịa naanị oge gboo enweghị n'ọkwa nnọwa nri a na-adọkwasa nọ narị nkịtị dọbịa nwere n'ogodo dọbịa n'ezi wee jebe ịkwa aka duzie n'ebe ị na-akwa aka ofu onye ọbịa wee bịa gị na ya wee na-ajụzi ihe na-azụ ya iji chefuo na onwe nri ịdọba na wee jebe ịkwa aka ozi onye ọbịa na-abụta gị na-ekenezi na-ajụ ọra mgbe iji nacheta ụlọ ọkụkọ agbasago nri ha likpọọ ya uli na n'ime ofe na-agagharị n'ime were ọnụ ngogolo azụ fenye ihe enu fe ihe n'azụ ya nsonye ụkwụ n'ime ofe ịpụtazi afọ ọkụ wee were igwe wee buru okpiri kụrụ ọkụ jebe naanị ndị wosi nnọọ okikpe ma iji gebe nri oge dọrịa naanị ọkụkọ so nwere uche ọkụkọ bụ mmadụ ikpe amaghị ọkụkọ na nne gị ọhịa ịchọọ ijekwa aka ịma na unu nwere ọkụkọ Igbo nwe nwekwa ọkụkọ ndị ọzọ gasị ịma na onwe ewu n'aka akpa ike ibu ya akpụ ojefa isi n'ime ite akpụ a kụwara ya ite ahụ ije ịdọwa akpụ ịyọla ya oje n'ihe ya nwe ewu n'aka emebi ihe nwe atụrụ n'aka emebi ihe ọba n'ubi tabisi omeji niile tabisie agụ ha bụkwa na ọ na-emebisi ihe otu aka ọ dịkwa na ọkụkọ nwa ọkụkọ ga awa ọfụ ihe ọba n'ime ọ na-abụ ya na ọkụ ọfụ ihe ji were nri ọ na-abụ gị azụ were ọnụ na-amasasị nke ọnụ mana ịkụwuzie ya maọbụ ekperezie ya onye nwe ọkụ bataziasị na n'ikuwe ọkụ nkezi ihe ọ bụ nọ na-agbasasị nri ndọba ọ na-aya ka ikpe ma wee jụ ka ebe ịdọba nri ya si na ọdọba bịa na ebe wee jekwa aka ekpezie onye nwe ọkụ a onye ekpe iyi akwụ ụgwọ ọkụkọ ahụ ọ bụ na ịdọ nri ahụ n'elu ọ bụrụ ihe n'aka wee jebe ịkwa aka maka ịmụ na ọkụ juru ebe niile iburu nya jebe ili dọbịa na ekwesaghị iburu nri iribe ọkụ ma bịa n'ebe ibu nri n'aka na-eli egwu bata n'ime ihe a na-akwara ihe esise onye na ịkwa esise na ịkpachapụrụ ihe anya ịfụ efere ọwụwa ka ọ zọ na mpụta n'elu ebe idobe ya na-achọ ịda ya na ọnụ ya ọ nọkọta ọ dawa jee ebu m ya n'ime na nwatakịrị nke je ndọ ya ka ọ daa ọ bụ na nwatakịrị ndị ahụ ahụ ịtọ egbeli igbelu ụdọ ya ka wee mụ ya ka na ebela ndọ ya ka ọ da na-ewe pịawa iwere ịta chọbịa iwe mi ya n'ime ka okenye ọ dị aka ya luo n'ebe afọ iweta ọgwụ ị na-aṅụ ikwesịrị ịma na ihe edewe n'enu iwere edewe naanị nkịtị obele nwa wee je cheta ọgwụ ahụ wee ṅụbịa tabi ọgwụ ka ị na-aṅụ ofu ugboro n'ụbọchị ọta ise na nje ịpụta ibuli nwa ahụ jee ụlọ ọgwụ gị ga-ata ụta ịgụta ọgwụ ahụ na dị ike a na-ede na ahịa sị gidebe n'ebe aka ụmụaka agaghị elu a na-ede na arụ ọgwụ ọbụla si ike ọ bụ na ihe eme nwa ahụ na maka ife ọgwụ ọ chere ise taa ọgwụ na okenye ya aṅụ ya esi gị nwuo ofu n'ụbọchị obele mmadụ ahụ isii wee chere ya ịnọta na nje gịnị ihe ya eme ihe agbago gbada ego ya apụ ịghachi obi n'aka anyị agụ nwa ahụ n'ọkụ ọnwụ na nwa emesịa nwụọ ụmụnna gataghị ụta ka ekwuru ebido ọgwụ ahụ si adịghị m ya n'elu ebe ni ozugbo ihe o ji jawere ya si nke ka ikpe ya ma asị na ikpe amaghị ọkụkọ na nne ihe ọghịa ya bụ na a na-echekwaba ihe echekwaba ihe debe egbe gị iji eje nta idebe n'elu fanye n'elu ịma nje gbọbebe ya na-arụ aja sụọ ya mgbọ gbọbebe ya si onye na-eji ọma ha na ihe bụ egbe ka onye eje na ọma ihe bụ egbe ọ bụ onye ọ na-amara ihe bụ egbe nwanne ya nwaanyị nwere ike kulu obele nwa ya bịa onye nke si na m enweghị obele nwa n'ụlọ na niile bịa bụ chọke fanye egbe a n'elu na-ada ama ama ma anyị dọrọ ya na nwanne ya nwaanyị nwere kulu obele nwa ya bịa obele nwa ugbere igbe baa n'ụlọ ofu egbe atọ ya ka ọ da na nsọ nze ọgbanye elu ụmụnye ụlọ ọkụ ọgbara nwa ahụ debe naanị pụtara ebewazia mba ndị Igbo atụgharịsị na ikpe amaghị ọkụkọ na n'ihe ọhịa na a na-eji uche echekwaba ihe onwe ihe eji uche eme onwe ime onye mere ha sị na okenye ada nọ n'ụlọ ewu amụ n'ọgbụrị ifo ọkụkọ enweghị uche ewu enweghị uche atụrụ enweghị uche efi enweghị uche
iwere uche ha nye wee mee ife wee mee ife ụta adịghị nke gị okenye daalụ nna ọ na-aga ọ na-adaba na-akpọ anyị na 08096200028 ma 09031989504 ka anyị nọ na mmanụ eji eri okwu Igbo na-abịala gị na 95.3 FM Radio Sapiensia. Alo Colombia. No. Usman, no funna okay, ya kere pa ngire wesa. No hurucha. No tena kuzila kutife. Delege ma. Kutife dele fa ke fo se na fu ezugbo ko nyama na. Ndi ko se ni ko no anya odin kam masina ya uche fa de ya. Na ga ni onna ka da fa yi. Wa balo fu ni to kan tiye. Obro na akuzi mo. Oh, ya kwalo na ndo ko tu am to aka no ka da yesterday. Uka gara yesterday. Oh, ngwende mbana na so uka no mena na buku zo wa. Uka bro. Oh, fa trade na bo si mo munya bo trade. Adama. Uka bro mena na buru ku zo wa bia. Oh, na Nigeria mo bana benya ko bena na di. Na ife na no ka anyị alụkwa nne n'ịba na ime ife ife ọfọ ka anyị si wee gbatala ya mgbe ọbịa o ewe n'iwe ka anyị yala ịba na ya ka udo wee chịa. Alo nnọọ nne daalụ ezigbo mmadụ kedu afọ anyị? Ọba m bụ Nwada Njideka esi m ihe ala akpọ. Ihe ala nwaanyị ihe ala gaba n'iru ọnụ okenye na ya Okenye kwuru isi ọma. Njideka nnọọ okenye biko achọ nke kọwara m ilu a na-asị ọhịa na enwe buru ụzọ dị na mma tupu ụtụ acha n'ime ya. okenye kwụghọta isiokwu nne daalụ okenye gabazie n'iru. Ọ sị na ọfịa na-enwe bụ ụzọ dị na mma tupu otu acha. Ọfịa na-enwe dị na mma n'ezie enwe adịghị ebi n'ụlọ enwe adịghị ihe naanị enwe bi n'elu osisi ebe osisi na-adị bụ n'ọfịa nkwa osisi ndị na-adị n'ụlọ mana enwe adịghị ebi na ya enwe adịghị ebi n'elu ube dị na be unu enwe adịghị ebi n'elu nkwụ dị na ezinụlọ be unu enwe bigodo n'elu nkwụ mana nkwụ ọga n'ime ọfịa osisi nkwụ kwụrụ ube kwụdebie ọjị kwụrụ akpụ kwụrụ ọdapụta ọghọlọ ọfịa ọfịa na-enwe dị na mma ewepụ ọfịa enwe ọ ga-afịa enwe ezigbote ahụ ibinwu ndị ya. Nke mbụ ọ n'elu osisi ka enwe na-ebi enwe adị aga nwere n'elu osisi ka ọligoro zeela ihe na-emerụ ya ahụ zeela agwọ ụfụ enwe ọbụkpọ ya anya n'o ya zeelu dinta n'ihi na-agbaka enwere igwe ha n'elu ọfịa ga-arụ zeelu ndị ilo ga-enwuri ya n'aka. Ndị Igbo sịrị na nkịta na-achụ enwe ya manya n'ogwu nkịta na-achụ enwe ya mafe n'ọkụ ọzọ magolo mafekwa ụwa na anị ugolukwa elu nke ọzọ nkịta sị na ya enwuri ya nkịta ya amanye anya n'oisi gbaji agbaji egwe agbaji were bọda eje ya bụ na ọfịa na-enwe na mma n'ezie. Ụfọdụ ezi ha na-asị na ihe enwe ji anọ n'ọfịa bụ na ụtụ na-adị n'ọfịa ọ bụrụ ọtụ mere enwe ji ahụ na ọ na-anọbụ n'ọfịa anọ ọbịa bụrụ sọsọ ụtụ bụ nri enwe inu ndị Igbo ọzọ ọ bụrụ sọ ụtụ bụ nri enwe onwe mkpụrụ osisi ndị ọzọ kasị enwe na-atagasị mkpata ụtụ na nwa mesi ọgwụ otu esi ahụ mango mesa ọgwụ ụdara mịa ọgwụ onwe mgbe ụdara ma ndịzi onwe mgbe ube na-agafele onwe mgbe ụtụ na-agafekwa enwe na-eri ihe ndị ọzọ gasị o nwere abụ isi enwe na-ata onwe mkpụrụ osisi enwe na-ata enwe na-atakwa macheleku ihe ndị a ndị Igbo si na ọ bụrụ sọsọ ụtụ bụ nri enwe ya bụ na inu a bụ ụfọdụ bịa ha na-asị na ọmaka na onye a ji ego ga-anye na okeke ji adị na mma na okeke a na-achịkwa na ndị nwe ego oge niile ọnụ na bịa oge niile na bịa ime ọhụụ na otegonye na okeke dị na mma ego bịa mgbe ha na-achụkọ ngwele ha dị obele ha mesie jee mkpu akwụ jesie mkpu akwụ jee mkpa ji emesizie John wee gazie Lagos ọbịa mbụ wee nwee ego ọ natakwa ụlọ okeke jekwa bie ha nọkwa na-akọrị akọ n'ụlọ na-akọ na-ata mgbụsị o jebekwa orimoge
onye agụ nkiri ka ọ chọkwa gara ebe ahụ mgbochi John ga-anụzi ha hapụgịrị na mụ na okeke ọgbọkwa ije taa ọbụkwa ije taa tụkwa nne ya ije ụtụtụ ụkwụ nwoke m mgbochi gboo amụnya ya dị jee mkpu akwụ jee mkpa ji lụkọ ọrụ ngo anyị jejekọkwa ufu ọrụ tekọọ nkwụ agha bezie wee jebezi ọrụ oyibo nnatakwa dị m echefu ya hapụ na ya n'otego na ọ bụrụkwanụ maka na ụtụ chazi otego mgbe ofeji dị na mma onwe ndị na-abụ ihe ndeli amafe echefuo onwe ndị ga-abụ oge ihe na-esiri n'ike na-aṅụkọ garị na-atakọ akụ oyibo ogo na-agba ofu onye odibo ihe na-esiri n'ike anyị apịa ịtali unu atụ elu ụtachigharị je di ya na-apịa anyị mechazi ya ọ gaziela ofu onye ogaghị onye nke ọzọ ọ wara ụzọ ọfụ ọrụ nwe ndị ada echefu na onye na-anụ mbụ onye afụtalụ m ya ọ dị ma chefu ya sogodo oge mekana nsezi nsọsị mmechefu onye na onye gwa di m na bịa nụọ m na onye afụrụ onye bịa nụtala dọm n'anyị na mama nchefu ya ụmụ ndị ada echefu abịazi atụgharị ihe na ọ bụkwa na ofe na-enwedịkwa na mma mbụ na ọ bụzi na-enwe ụtọ bịa bịachazịa ọ bụgodoro na ọ bụ na mmadụ na-elote ife a oge m ụfọdụ mfe ama na-ese okwu ka ọ jọọ ya maka na agbata obi onye bụ nwanne ya na-alụ ezigbo mmadụ enwe m nnọọ gaba n'iru nna asị na ịkọwa ilu a na-asị onye isi lekasị ụzọ ọzọ ta nnọkụ na azụrụ ọzọ na nke onye isi lekasị ụdala ọzọ ta n'ọkpa na nje nsụrakwa ọzọ mgbadalụ onye isi nwere ọtụtụ ihe na-efunahịa ịrụ ọrụ onye isi nni dọwarịa mmiri aka oge ụfọdụ ụtara osuru na mmiri aka tinye n'ọnụ ndị Igbo si na isi kọọ ya ọya kachacha isi kachacha ọya niile otu ndị Igbo si wee kwue onye isi sọsọ ihe mma ọ na-afụ bụ ọchịchị sọsọ ya ọmaghị otu nwunye dị ọmaghị otu ụlọ ya dị ọmaghị otu ndị ebutere dị ọmaghị enwe ife ọfụ na-ama mma n'anya ya sọsọ ihe dị oji ya bụ ọchịchị ya bụ na inu a wee sị na onye isi gazia jee ịchụ ụdara ọ bụrụ onye na-afụzoro n'ụdara na-achọ ọchọchọ afọ ọpụpa ọnwebele ọnụ ka ọ dara ochie taa tụtụrụ ya na ya ọfụ ebe ọ dị ọjọ tụbụrụ ya ma onye isi ga-anọ n'ukwu ụdara ọda ọ ya atụ ụta nwe ọ ma na ụdara daa kịta mkpata ụtarị ya ọ na-azụgharị ụkwụ na anyị na-akpagharị ọ ya nọ ebe ọ na-achụ ya ofu onye abụta tụtụrụ ụdara afọ ọ ya sonye anye m ụdara na nọ m ya ọda ọkụghị na ya ọda kekọrọ ya atụtụrụ ya onye isi atụtụ ọrụ alịlị naba mana oge ụfọdụ onye isi na-enwe isi ọma ọ bata n'ukwu ụdara ma ọ na-akefele onwe ya kpọọ ụdara ụkwụ osi ya kwụdara oneta ntụtụrụ ya ọ basaba ịpụtazi asị nna nke nyere m ụdara ngịnyebi m ọ jụwa ya isi onye isi tụtakwa ụdara ma na ọ zụtara n'ọkpa ya nyebinye onye na-afụ ụzọ onye na-afụ ụzọ ga-ebu ya ụzọ weta ụdara echi niile ịjọọ ya njọ na izi ụdara tata ịbịa mana ịbụ onye isi na ọ dabalụ gadabalụ iweta ụtatata ịjọọba njọ ịma na onwe ụzọ onye ga-ekwe nye gị ụtara echiri maka ndị na-afụ ụzọ gị na-atụ ụta oge nta onye nwee ohere ntapụtarịa na-ejide wee megide ndị ọzọ ohere na-adịrị onye ọbụla onwe onye dabalụ tata echiri na ọma dabalị ya iwere ohere ndapụtara wee megide mmadụ nke mbụ onwe mgbe oge bụ oluo ike ya adịghị gị maka na onwe mgbe ya oluo ikpuo isi a dịrị onye ọbụla isi abụrụchaghị ọsọ onye na-afụ ụzọ onye na-amaghị akwụkwọ kpuru isi onye nwe ego kpuru isi onye arụ adịrị okpuru isi na-achọghị ịgba ọsọ onye ofu ụkwụ kpuru isi ikpu isi bụ mmadụ emenwughọ ihe ọgbụ ya na-eme eji isi wee mma atụ nke a onye isi lachasị ụdara ọzọ n'ọkpa ya jee zụtakwa ọzọ ọ bụrụ na mmadụ emere gị ọgọ ịmalụ na ụlọ anyị bi ya n'ọgọ nwoke rụọ ọrụ ya
fụtacha dozi ya sị na gị na ka iwere kịta ị na-ebusi ya agha ọsọ ya lụwa ụlọ mbụ ma ọ lụwa ụlọ gịnị eme ayọbịa lụọlụ m asịghị ị na-aba alacha ka ịzụta ihe ichekwuru onwe nyekwa ị na ha alacha ụdara nsa n'ụkwụ echikịta echọwa onye ya akwụ ụgwọ akwụkwọ nwa gị echikịta nwee ọgba aghara na chọwa ị na ha ekwu kedu ihe ichekwuru wee na-anya isi n'anya kịta onye isi na-achachakwa ụdara otu n'ọkpa mmadụ adị na-etu ọnụ maka na ọ dịrị ya mmata nwere maka ịmara echi daalụrị ndị okenye onye ga-adịrị mma alo nnukwu mmadụ na ụmụ ojii okodo odogwu nnọọ nna m Emeka ebe ka gị na ya na-ekwu Emeka ebe ka isi akpọ ụba mkpọ ụlọ nnukwu mmadụ na-eze were ube nna nnọọ onye ọrụba nna anyị ekene gị biko o nwere inu na-ada agbaba ngharị inu ya na-asị na nwata na-abụ upekete na-abụ upekete ọ mụrụ na upekete bụ egwu ndị nwụrụ anwụ biko nchọ ka mmadụ kedu ife bụ upekete o nwekwa ọzọ na-esotakwa ya mba ka anyị were n'ofu ka o wee lụ ndị ọzọ ezigbo mmadụ mkpọ ụba ọ chọ ka ọgbọlọ ọjị nkụ kpalịa mkpọ ya ndị egwu kpalịa nkụ ọndụ ọdụdụ ewere ewerekwa na-esi n'okwu aga n'iru adịma ọsị inu ya selo nwata na-agba upelekete ya mụtakwa na upelekete bụ egwu mmụọ upelekete bụ egwu ndị ọjọọ egwu ndị amụsụ egwu ndị dibịa n'oge gboo ọnọdụ a na-akụ ya ndị okenye nọ n'ụlọ fada apụta ezi ememe nyụwa ọkụ n'oge gboo ahụ ndị dibịa nwee nzukọ nwee onye ọ na-abakpo n'ime biye si na ndị dibịa niile nọ na mgbamgba bịara nzukọ n'obodo ime ndị eri ị na-abịa egwu biriti mkpiti biriti mkpiti biriti mkpiti biriti mkpiti biriti mkpiti biriti mkpiti ị na-anụ egwu a ọ bụla nwa nọ n'ebiri na-agba egwu a egwu ihe agba egwu mere agba ya onye ma ife ya agba ya egwu egwu ahụ egwu ụchụ egwu ndị ọjọọ egwu ọgwụ egwu ndị amụsụ egwu ndị obi ta mmiri egwu eji eje n'ili ozu egwu eji akpọ nche ndị nwụrụ anwụ egwu eji ekwu mmadụ na egbugo oberekete ndị na-eke egwu ahụ egwu ndị dibịa ji elekwa ọgwụ ha n'oge gboo ha na-enwe na ajọ dibịa kpọọ akpọ kara aka nwee ọkọlọ nwee ụdị dibịa dị iche iche ewe ezukọ n'ofu obodo ndị dibịa niile nọ na ya melụ m mana ọnwa kirikiri agụrụ eru otu aja na-ezukọ n'ofu obodo si na ha bịara nzukọ abalị ime ndele ebe elekere mbụ nke abalị elekere ịbụọ egwu ha adaba obelekete so ha ma ife ha ji etinye na okenye na nọ na ekwe ka onye ọbụla gbanyere egwu ọbụla obere nwa jenara ọzọ egwu na-agbaba egwu gịnị nwata na-agba berekete ha mụrụ na berekete egwu mmụọ o nwere ihe na-emi emiri ihe mmụọ ụmụaka agaghị afụ ya ndị Igbo si na ihe okenye foo n'efife na nwata afụ ya oche nọ na nlọ nwata afụ ya okenye nọ na-ekiri ha nwata afụ ya na-ekiri oche ya na-alọ nlọ che nọ nlọ ka na-alọ onye okenye mana ihe a bụ n'ife ọgụ ụfọdụ ọnwụ ife ọ gara ifo ọ na-egbuke ị na-aṅụrị a na-eto gị ị na-abụba mgbe i soro ya luo na ngwụcha ngwụcha fụnọ na mmadụ n'iyi efu na-achọ na nkwụ amaka ịṅụbịa nkọta nna kwụchikere nkwụnye na ṅụọ nkwụ ọ na-atọkwa ụtọ eziokwu matakwa na nwata na-agba ma oberekete mana oberekete bụ egwu mmụọ ịnwechakwa nkwụ a ya emegwe na-esu ya oge ụfọdụ efu ndị na-eje amụ dibịa jekwuo ụgwọ mụọ ya mụchacha ya mụta ka esi eme nke kese n'ihe ọjọọ dị iche iche mụrụ ya anata n'ofu obodo
kụọ ogilisi kụọ rụọ agwụ debesasị na ya biri gị dibịa dee ihe tụmadị na abịawa ụmụnne ya nụkọ osisi ji ekpọla anyị nwa ijehọ m ka esi ete nkwụ ime oke esi agba nta emere oke etu esi alụ ọrụ ugbo n'ọ dibịa ka iji eji amụ dibịa na-ama ama ada amụ ya amụ ịma mbute dibịa na ụmụnna abịa ndọba nwata na-agba uperekete bụ egwu mmụọ ị ga-erupụ dibịa ịbịa ịmụta ebe a na bụ ọgụ ụfọdụ efu ihe ya anaghị n'iyi iche n'olu ọ dị maka ada ọnya aka na ntị gbapụta oge dị ọ dị ka osi kwuru gaba mana oge abụrụzi nwanne anyị kịta ọ na-achụpụzi anyị achụpụ okenye anyị na-ekenekwa gị n'ụzọ pụrụ iche daalụ imela ọfụma tata cheta